Ndị be anyị ekene m ụtụtụ ọma, efifie ọma, abalị ọma, ebe isi were ege ife onyonyo hụ. Ana m asị gị nnọọ. Aka mbụkwa onye nke unu bụ Maazi-UC. Sonyere m n'ife m na-eme, gbasara m ozi a ma sonyekwa n'akara YouTube m and subscribe. N'ụtụtụ a, ife nwere ike ịbịa bụ unu bụ na anyị nwa bụ ndị Igbo kwesịrị inwe ife ji ejikọta niile ọnụ, nke bụ na a na-eme ya bụ ife ọ bụrụ sọ na anyị Igbo anyị ka ya ga na-eme ya bụ ife. Mana alụ nna achụta amarọkwa m ka isi wee sheba ya bụ ife anya, mana inekwa anyị iji ekwekwa na ife na-ekwu bụkwa gịnị dabakwa ya usoro. Ekwesịrị na ndị Igbo anyị niile kwesịrị inwe ife ga-eji were marafa, ma ndị ọcha dị iche iche ga-esi ebe fasi wee na-eme gị na-abata ka ya bịa kirie ya bụ ife, wee nechaa anya wee tụgharịa alụ wee chọpụta na ịwa ji bụ ife Igbo niile na-emekọta ọnụ. So o kwesịrị na olu oge a na-awa ji, ụfọdụ na-akpọ ya ife ji ọkụ. Ihe kwesịrị a ga na-eme ya na ala Igbo anyị. Ga na-eme ya ebe Igbo si wee bido na-eri obi gadị. Ekwesịrị na-eme ya ebe ahụ because ọ isi mbido mbụ nke Igbo. So ndị Igbo niile n'ebe dị iche iche abịa ebe ahụ soro mee gịnị, soro n'omume na usoro. Ndị ọcha abịakwa mee gịnị, sorokwa anyị ya bụ ife. Maka ife m ji ekwu ya bụ anọkịta sị na a na-eri ji na mba ndị ọcha. Nnecha anya bụ ife ifụkwa ndị be anyị kwa esikwa ebe a nṅorụ gaakwa ebe ahụ a na-akpa ya na a na-eri ji. Nke ebe alụ ahụ ọ bụrụ omenala, anaghị eme ya bụ ife, anụpụtụbeghị ya mbụ. Ọ n'ọgọ agbara ọfụ a ka m na-anụ ya bụ ife. Ka mmadụ ga-esi wee sị na ndị Igbo na-eri ji na mba Germany, Australia, a na-emekwana ya ka ya si nọọ ife a na-eme na omenala anyị. Ndị igwe, ndị eze, tinyenụ okwu a ọnụ. O kwesịrị nke ọbụla ndị Igbo na-eme ọdịnala na omenala a, o kwesịrị na ọ ga-abụrịrị na ala Igbo anyị ka eji na-eme ya bụ ife. O kwesịrị ekwesịghị efeta na-asị na a na-eri ji na mba ofesi, ifu onye Igbo anyị efu ụfọdụ ndị eze, ụfọdụ ndị igwe ekunie gawa ebe ahụ sị na fa na-aga eri ji. Unu emetakwana nke anaghị eji wee tiwe unu. Ana m agwakwa unu nke bụ eziokwu, anyị agaghị ahapụ isi aka na-abụ oriọna. Anyị adịghị anakọta mmewe omenala mmewe omenelu. Ọ ga-erugo mgbe anyị nwabụ ndị Igbo ji eji wee mee gịnị, kwue na ife anyị chọrọ. Onye ahụ ka m ji were anyị kea ife nwanne anyị nwoke bụ Nnamdi Kanu na-ekwu. O kwụsịakwa na-ekwukwa ya bụ ife. Onye si na ọma nkwete emechakwa n'ikpeazụ o kwetekwa na ife o kwuru bụkwa eziokwu. O kwesịrị na anyị nwa ga-anọ be anyị nwa na-eme ya bụ ome, n'ihi na ọ bụrụ na anyị nọ n'ala Igbo anyị na-eme ya bụ ife, ọ ya adọta ọtụtụ mba niile dị iche iche fabịasị na ife bụkwa ife jikọrọ ndị Igbo niile ebe ọbụla fa niile nọ ọnụ. So ifuzie ndị ahụ anyị na-ebujere omenala be anyị na befe fesizie befe mee gịnị, bịara na be anyị ka ha bịa fụ ka ya bụ ife si were gbata wee kwụrụ. Amarọ m ife iche ya bụ ife na ọ dabara n'ife m na-ekwu. Ọ bụrụ na ọ dabara, ngwa gbasara m ozi a, gwakwa m ife iche na ọ bụrụ na ọ daba,
eji eme ka o wee dị mma. Ndị be anyị, ekwusikwa nke ọha nne unu. Soro m n'ife m na-eme na YouTube m ma gwa m ife ichere ọ bụ. Asị m ka emesịa.